Abụrụ ugbu a ka ị na-abata, ọ bụ isi mbido telivishọn ka esi akọpụtara gị nkwa niile ahụ. Mana ihe oge ruru ugbu a bụ ịtụrụgo otu ilu ma ọ bụ abụọ iji gbaa mbọ hụ na ego ejiri lụ nne gị abụghị nke furu mkpọrọ. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ngwa gee ntị ka ịnụ ilu anyị jiri bata na nke oge ugbu a. Igbo na-asị onye awara anụ ewu si na ọ bụ ncheghe nche. Ka m tụọkwa ya ọzọ. Ọ bụ onye awara anụ ewu si na anụ ewu ahụ bụ ncheghe nche. Ọ bụ gịnị ka ọ pụtara? It is the man whom they have denied a portion of the goat meat who calls it ncheghe nche. What does it? Yeah, which means the man is, if you deny somebody a portion of the goat meat, he will say, that's that hard goat meat. That is what Igbo people call ncheghe nche. Onye awara anụ ewu si na anụ ewu ahụ bụ ncheghe nche. Ọ bụ gịnị ka nke ahụ pụtara? Kedu mgbe ndị Igbo ji atụ ilu a? Kedu ihe bụ the meaning of ilu dị otu a? A na-asị ndị Igbo chọọ iji nwayọọ jide idea gwa gị biko gaa kọtọla ihe ọbụla n'ihi na isoghị n'ime ya. Enwela ihe ọbụla ị kọtọrọ ma ọ bụrụ na isoghị na ya. Ọ bụ ya bụ onye awara anụ ewu si na anụ ewu ahụ bụ ncheghe nche. Anụ ewu tọgburu onwe ya, kedu ka ị ga-esi kpọ ya ncheghe nche? Ọ dị mma. Uche m bụ na ịmụtala nke a taa, n'ihi na mmụta bụ kwa izu ụka, izu ọbụla. Echefukwala na ilu bụ ya bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Anyị na-abịachi n'otu ntabi anya.